imejupụta nkwa o kwere ndị mmadụ meya na ọcha bụ Comrade Rome Ibekwe emepego ya bụ akụrụngwa borehole eji akụrụngwa sola alụ ọlụ dị tankị 3,000 onye nta aka maka Onwuzulike pụtara anyị akụkọ. Comrade Ibekwe kwupụtara na ha ga-agbapụkwe ụdị mmiri ahụ nke ga-adị 20 na gburugburu Anọcha ebe ha nwere ịbụọ ha agbapụ na ọnwa dị na Septemba 26 na Neni ma kọwaa na iwepụta ihe ndị ahụ eji enyere ndụ aka bụ ihe so na isi sekpụ ntị n'ọchịchị ya. Comrade Ibekwe gara n'iru ma kọwaa na ihe gbasara mmiri ọṅụṅụ bụ ihe kwesịrị ka ọ na-agba mgbe niile, ya mere ọ ga-eji wee bụrụ na nke a ya gbapụrụ na nri ga na-agba oge niile ma yọzie ndị obodo ahụ ka ha gaa n'iru wee werekwe ya bụ mmiri ka nke ha hụ na a na-ekesa ya n'ebe niile ka ndị mmadụ wee nwetacha na ụlọ ha dị iche iche. Onye President General nke ya bụ Nri Community bụ Chief Romanus Okafor kwupụtara obi ụtọ ya wee nye Comrade Ibekwe ma sịkwazịa na ya bụ ihe ọ rụrụ ha bụ nke bụ ịgba ma too ya na kemgbe ọ nọrọ n'oche dịka onye na-elekọta Anọcha na ọ na-aga n'iru na-arụ ọrụ dị iche iche iji wee metụta ndụ na akụnụba ndị mmadụ. Mgbe ọ na-enyezi ya ozi ekele n'aka nke ọzọ ka onye ejikwa okwu ya agba izu n'obodo ahụ bụ Chief Pascal Okeke Orekie kwutara na ihe gbasara mmiri bụ ihe bụ ịma aka n'iru ma dịrị ha wee kene Comrade Ibekwe maka mmiri ọṅụṅụ ahụ nke ọ sụrụ n'obodo ha ma hụzikwa na ọ na-ekesa ya n'ebe niile. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.